anyị na-anabata gị ọzọ na agba nke ọzọ nke GCK kwa ụbọchị anyị na Kumuyi, ebe anyị na-anwapụta ike nke Chineke ebe a wụsịrị ya dịka mmiri, dịka anwapụtara ya na ozi ọma. Onye Chineke ji akwara mgbọrọ n'ozi ọma bụ onye ozi Kumuyi, onye gbala mgbọrọgwụrụ na ịgbasa ozi ọma. Ozi ya bụkwala nke metụrụ ndụ dị iche iche aka nye mba ụwa niile. Ozi ya bụ ozi nke na-eweta eziokwu, na-eweta okwukwe, na-eweta nzọpụta. Dịka anyị na-ekpe ekpere na dịka ị ga-aṅa ntị na ihe nke ụbọchị taa, ị ga-abụ ị ga-erite uru dị iche iche. Achọrọ m ka ị sonyere anyị dịka anyị na-anwale ihe dị iche iche nke Chineke na-ezi anyị. Enwere ụzọ nke eji aba na ihe ọbụla. Dịka ị na-aba, ị ga-ahụ onye du n'oche, onye ahụ n'ebe ahụ ọ bụ onye ekere agbụ. Ọ bụrụ na ị maghị Jizọs Kraịst n'ụbọchị taa, Jizọs Kraịst bụ onye na-anapụta anyị. Ọ bụrụ na ị maghị Jizọs Kraịst, ị dị ka onye nọ n'ụlọ mkpọrọ, onye ekere agbụ. N'ime mmụọ, ịbụ onye ekere agbụ, agbụ mmehie, ịbụ onye ekwensu kere agbụ, kee gị agbụ, were ki ya wepụ. Dịka ị na-agwa n'ụbọchị, ịbụ onye nwụrụ anwụ na-aga ije. Ma ka ị nabatara Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị, gị enwe gị, gị nwere onwe gị, gị nwe onye mara ihe ị na-eme, gị nwere onwe gị, ị ga-ahụ onye ahụ nke ekere agbụ. Ọ bụ onye na-enweghị ihe o nwere, ọ bụ onye a jụrụ ajụ, ọ bụ onye na-enweghị onwe ya ime ihe ọ kwesịrị ime. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ na gị bụrụ onye nọ n'ụlọ nga, ụlọ nga ahụ dịka ọ bụ onye ekwensu na-emekpa ahụ otu ọbụla ọ masịrị ya, onweghị onye ahụ enweghị, ka ọ dịka onye na-enwe Kraịst. Gị nwee Kraịst, gị nwere onwe gị. Ṅaa ntị, Kraịst ga-eme gị ka ị nwee ndụ ọhụrụ. Ọ ga-eme gị ka ị nwee onwe gị. Ọ ga-eme ka ekwensu wezụga aka ya na ọrụ ya n'ime ndụ gị. I wee nwee amamikpe nke mmehie gị na ike nke mmehie gị. I wee bụrụ onye na-enweghị enyemaka na mmehie gị. Ị bụ onye kwesịrị ka azọpụta gị. Ọ ga-azọpụtakwana gị. Ọ ga-agbaghara gị. Ọ ga-eme ka ị bụrụ onye aha gị ga-aba site n'ọchịchịrị webata aha gị n'ihe nke ndụ n'aha Jizọs. N'ebe a bụ okwu kwesịrị ntụkwasị obi nke kwesịrị ka nara ya nke ọma, na Kraịst Jizọs bịara n'ụwa iji zọpụta ndị mmehie, nke m onwe m bụ onye isi ha. Gịnị ka nke a pụtara? Na Sọl bụ onye bụzi Pọl kwuru sị, abụ m onye jọgburu onwe ya, onye jọgburu dere na njọ, jọọ njọ dịka njọ kwesịrị ịdị. Abụ m onye na-eme mmadụ ihe ọjọọ dịka onye ike nwere ike imerụ mmadụ ahụ. Abụ m onye na-ekwulu Chineke. Abụ m onye jọgburu onwe na njọ. Abụ m onye isi, onye kacha dị elu, onye buru ibu, onye ka bụ onye obi ọjọọ n'etiti ndị mmehie niile. Ọ bụrụ na Chineke pụrụ ịzọpụta m, bụ onye mmehie, bụ onye isi ndị mmehie, mgbe ahụkwa ndị ọzọ na-eso m n'azụ na ọ ga-azọpụtakwa ha. Ọ bụrụ na Chineke pụrụ ịzọpụta Sọl, o wee bụrụ Pọl, olileanya dịrị gị. Enweghị ọzọ kwesịrị ime. Kraịst bụ onye nzọpụta. Ọ bịara n'ime ụwa nke a iji wee zọpụta ndị mmehie. Lee amaokwu 16. Ọ sị na amaokwu 16, otu ọ dị, ọ bụ n'ihi nke a ka m onwe m emere m ebere. Chetakwa na ị bịakwuteghị Chineke n'ihi na ịkwụọla ọtụtụ ụgwọ nye nzukọ. Enwetara m ebere, eme m nke ọzọ, ziga mmadụ ụlọ akwụkwọ, asara m ndị mmadụ efe, enyere m mmiri nye ndị akpịrị na-akpọ nkụ. Ọ bụghị ihe eji zọpụta gị. Ọ sị na mụ onwe m nwetara ebere, na mụ onwe m bụ onye Jizọs Kraịst ga-egosi ogologo ntachi obi, ka ọ bụrụ ihe nlereanya. Ihe o mere m ga-abụrụ ihe nlereanya. Ihe o mere m ga-abụrụ ihe nlereanya. Ihe o mere m ga-abụ ihe ndị ọzọ ga-ele anya nye ndị ahụ na-ekwere na Kraịst mgbe ha gasịrị. Dịka ị kwere na Kraịst n'abalị a, ndụ ebighị ebi ga-abịakwute gị. O kwere na onye ahụ ruo ndụ ebighị ebi. Olebube, ndị iro ga-ele gị anya, gị bụrụ olebube.
ọrịa niile nke nọ n'ebe ahụ, ọrịa ahụ ga-esi ụta wee pụọ. Ha ga-ele anya, lee gị anya, ọrịa dịkwaghị, onwekwa ihe otiti ọzọ abụrụla ebube. Ndị mmụọ ọjọọ nke eji ndụ gị na mgbe gara aga, mmụọ ọjọọ ahụ ga-esotapụta. Dịka mmụọ ọjọọ ahụ na-esotapụta, ọ ga-ele anya taa wee sị na ebighị ebi m gaghị abakwa n'ime ndụ ọzọ, m gaghị abatakwa n'obi ya ọzọ. Ha ga-agbalaga bụrụ ya bụrụ ọla ebube. Gị onwe gị ịnọ na-aga n'osisi na-uji mkpara na-aga, taa onye nwe anyị ga-arụ ọla ebube n'ime ndụ gị, na mkpara ndị anyị ji na-aga ga-apụ n'aha Jizọs. Ya mere mgbe ahụ dịka ị na-alaghachi n'ụlọ, iwe na-agbakwa ọsọ, ị ga-achọpụta ndị mmadụ ga-asị onye a ọ bụkwa onye enu, ọ bụ onye ahụ. Ha ga-asị mba, ọ dịka ọwụ ya, ọ dịka ọwụ ejima ya. Esi ọ bụ m onwe m. Gịnị mere gị iwetawo ya ọla ebube n'ime ndụ gị n'aha Jizọs? Iwe lee aka nri, ọla ebube. Iwe lee n'ihu, ọla ebube. Iwe lee n'aka gị, ọla ebube. Ebe ọbụla ị gara n'etiti ebe a, ebe ọbụla ị nọ n'ebe dị anya n'ebe ahụ, dịka anyị na-ekpe ekpere wee kpọọ aha Jizọs, ọla ebube ga-abịa n'ụzọ gị n'aha Jizọs. Anyị na-ekele Chineke maka ihe anyị nụrụ. Ejikwa m aka na ịbụrụla onye a gọziri agọzi. Ọ dị ihe abụọ nke anyị ga-echeta dịka anyị na-aṅa ntị. Nke mbụ, ikwenyere Chineke bụ ịma na Chineke dị ike, jikerekwa ịzọpụta gị. Nke abụọ, ikwenyere Chineke, ikwere na Chineke bụ inwe ndụ ebighị ebi. Biko enyi m, sonyere m dịka anyị na-aṅa ntị nye ndị ozi ọzọ fọrọnụ. Lee Ọrụ Ndị Ozi isi 2 amaokwu 22. Ọrụ Ndị Ozi isi 2 amaokwu 22. Ndị Izrel, ṅaa ntị n'okwu a. Jizọs oke Nazaret, nwoke nke Chineke gosiworo unu site n'ọla ebube na ihe ịrịba ama, nwoke nke Chineke gosiri nye n'etiti unu site n'ọla ebube na ihe ịrịba ama, nwoke nke Chineke gosiri n'etiti anyị n'abalị a ga-enwe ọla ebube, a ga-enwe ihe ịrịba ama n'aha Jizọs, nke Chineke mere site n'aka ya n'etiti unu niile, dịka gị onwe gị maara. Anya bụla ndị nụrụ ọtụtụ ọla ebube Chineke mere, akụkọ otuto ndị ahụ na ndị ọzọ ga-abịa ga-abụ nke a ga-amụba n'ebe ndụ gị nọ. Lee amaokwu nke 43, amaokwu 43. Ọ na-agwa anyị na amaokwu 43, ya mere egwu wee bịa ndị niile nọ n'ebe ahụ. Ọtụtụ ọla ebube ole, ọtụtụ ọla ebube ole, ọdị ọla ebube ọ bụ ọtụtụ ọla ebube na ndị na-eto eto, ndị kara nka, ndị gụrụ akwụkwọ, ndị mmadụ nkịtị, ndị nwoke, ndị nwanyị. Ọtụtụ ọla ebube na ihe ịrịba ama ka e mere site n'aka ndị ozi. Kraịst mere ọla ebube ndị ahụ, o wee nyefee ya n'aka bụ ike ahụ ndị na-eso ụzọ ya. Ebe ọbụla ha gara, ọla ebube na-esochi ha azụ. Ebe ọbụla dịka anyị na-ezute n'ebe a, anyị wee zute n'aha Jizọs ọla ebube. Ka anyị lee anya Samuel nke mbụ isi 2, ana m agwa amaokwu nke 8. Samuel nke mbụ isi 2 amaokwu nke 8. Na Samuel nke mbụ isi 2 amaokwu nke 8. Ọ na-esi n'ebe ogbenye welie ha elu n'ebe kwụfaa ya, wee mee ka onye na-arịọ arịrịọ pụta n'ebe ekwufu ahịa, ime ka ha nọrọ n'etiti ndị a mara aha ha, wee mee ka ha bụrụ ndị na-eketa ebe ebube, n'ihi na ogidi nke ụwa bụ nke onye nwe anyị, ya onwe ya edokwe ụwa n'elu ha. O nwere ike, o nwere amamihe, o nwere ume iwere ụwa niile wee bukwasa ya n'ebe a na-adịghị ahụ anya, ụwa niile wee na-agbagharị
ma otu ọ dị o nweghị ihe na-apụ apụ Chineke onye nwere ọdịike dị otu a na amamihe dị otu a o nwere amara o nwere ike iwere ụwa niile dewe n'elu ogidi a na-adịghị ahụ anya. Chineke ahụkwa ga-ebuli gị elu taa. Ọ ga-esi n'ebe ikwofu ahịa ọ ga-ebuli gị elu taa. N'eti ebe ị nọ n'ogbenye gị ọ ga-ebuli gị elu. N'etiti ahụhụ gị ọ ga-ebuli gị elu. N'ebe ị nọ na mkpọrọ ọ ga-ebuli gị elu taa. Ọ bụrụ na ị bụ onye na-edina n'ala ọchịchịrị na-agbagharị gị gburugburu, ngwere na akara na-arụgharị gị gburugburu, na ndị otu ekwensu na-abịa n'ebe ị nọ na ịgapụta n'ebe ahụ. Oge anyị n'ụbọchị taa bụ nke jupụtara na nnapụta na mmetụ aka. Dị ka ị ṅara ntị n'ụbọchị taa, ị ga-ahụ, ọ bụrụ na ị ṅaha ntị n'ụbọchị taa, ị ga-ahụ na ịbụ onye wezugoro onwe gị. Ana m anabata gị ka ị nabata Kraịst. Biko soro m kpee ekpere a. Onye nwe m, ana m ekele gị maka okwu nke ị gwara n'ụbọchị taa. Anakwa m ekele gị maka ike nke ị nwere ịzọpụta m. Ana m asị, bata n'ime obi m, napụta m n'ike nke mmehie. Ana m arịọ ka ị bịa nye m ndụ ebighị ebi. Amen. Enyi m, obi dị m ụtọ n'ụbọchị taa na isokwara anyị ọzọ maka ihe GCK kwa ụbọchị ka anyị na-ewetara gị. Ekpere m bụ na ị bụrụla onye a gọziri agọzi, ị ga-abụkwa onye a gọziri agọzi dịka Chineke gọzikwuru. Ama chọkwa ka ị na-esonyere anyị. Ọ bụrụ na ị chọkwara ka anyị nyere gị aka, biko sonyere anyị na dclm.org/connect. Anyị na ebe a inyere gị aka wulitekwe gị dịka Chineke na Chineke na-aga. Biko sonyere anyị dịka anyị na-ezipụta ozi ndị a kwa ụbọchị na Facebook na WhatsApp na ihe ndị ọzọ. Enwekwa akụkọ ọgbama ị nwere, biko wetakwa ya. Ị pụkwara iwerekwa ihe onyonyo a kesara ndị enyi gị dị ebe dị iche iche ka ha sokwe rite uru dịka ị na-erite uru.